na-ekwu ka ji ejenu ọgụ ego ka anyị ji ya narị ife Chukwu kwuru n'ọnya emeri ọgụ ego ka anyị na-etiri ji m amalise nya ka anyị ji ejeri anya na n'ụwa Olise anya na n'ụwa ochimu anya na n'ụwa ị na-anụghị egwu n'ala anya na n'ụwa Olise anya na n'ụwa ochimu anya na n'ụwa ị na-anụghị egwu n'ala anya na n'ụwa Olise anya na n'ụwa ochimu anya na n'ụwa ị na-anụghị egwu n'ala ịma na ụmụ obili Igbo abịagobe egwu anya gbanya ka anyị na-ederi n'enyi n'olu enyi kwụsịrị akụ nwa afọ n'ọkwa mbụ na-ekwuri ogbu ọsọ nwanne m nọ n'ọgbọ ịgba na-ekwere ije m ụmụ obili Igbo abịagobeni anya na n'ụwa Olise anya na n'ụwa uchimu anya na n'ụwa ị na n'oge egwu na-ararị anya na n'ụwa Olise anya na n'ụwa ochimu anya na n'ụwa ị na n'oge egwu na-ararị anya na n'ụwa Olise anya na n'ụwa ochimu anya na n'ụwa ị na n'oge egwu na-ararị evulu ụmụ obili Igbo abịanyị gị egwu anya gbanya ka anyị ji ejeri ịma mfe na-efe na efe na-efe lili na nwayọ nwayọ ka anyị ji etili egwu amaliselili amalise nya ka anyị ji ejeri nneke n'egwu gosi aranụ ụmụ obili Igbo abịagobeni amalise nya ka anyị na-etilizi
Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Ezigbote Chukwu, anyị ekene gị n'ụbọchị nke taa. Anyị ekene gị otu isi wee mere ka ebu ebukọrọ ọnụ n'agbanyeghị otu o si wee dịrị. Mana anyị aghapụghị ikene gị maka ihe niile dị iche iche ị na-emere anyị. Chukwu Nna, anyị ekene gị na-asị gị mbunye elu bụrụ nke gị ebe ọ kachasị ukwuu n'aha Jizọs. Chukwu, ebe ọ masịrị gị ka ịma bịa kpọrọ nna anyị. Chukwu Nna, anyị na-arịọ gị ka ịma nabata mkpụrụ obi ya, ka mkpụrụ obi Mrs. Roseline Obodo na mkpụrụ obi ndị niile kwerenụ gara aga. Nye ya ezumike dị ọkpụ dị nwe anyị, ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa. Ka Chineke biko mere anyị ebere ka ihe niile nke anyị ga-eri n'ụbọchị nke taa, ma mgbe anyị ga-anaghachi azụ, ma ihe niile nke anyị ga-eme ka ọ ma bụrụ ihe ga-abụ ntụziaka n'ebe Chukwu nọ. Ka ihe niile ka anyị ma narụ ọfụma ma nachite azụ ma kene Chineke na ndụ nke anyị na-ayọ gị. Anyị ayọ gị nke a site na Kristi dị nwe anyị n'afa na. Thank you all. Wisdom International Band for their wonderful performance all through. Although easy. Obu ni me nwere ime ya ka afọ gị. N'otu aka ndị onyonyo ana m ekene unu. Ndị na-emekwa ọbụna good news mechi ọ na-eme taa. Ọfụkwa ya echi. I see unu daalụ. Let me remind us that today is all about the funeral ceremony of late Ezinne Roseline Obodo. Ne Awhum. N'agbanyeghị na ọ gba Chineke ọsọ ahịa for 10 years, mana ọ traịrị. A sị na ndị 70 atraịgo, mana ọ dịrị 80 for 10 good years. Sister Elvis, unu ga-akwụkwọ dumorage maka na mụ unu nwere dumorage, you know? Ndị shopping boss steppers. Anyị na-ekene unu. Ndị ezigbo mmadụ, ndị ezigbo mmadụ. Nwanne anyị sị ka anyị na-akpọ obodo. Ndị Igbo ọcha gwa nke na-ekere mmadụ na mmadụ si ya were ego. Echetara obodo. Aka masị na obodo. Ana m abịa ọmụ.
estate. Ya no Chineke gọziere m unu. Biko ọ ga-adịkwa mma ka onye mkpọrọ afọ na kanopia. Ọ bụrụ ofe onye ọba mafara, ọ nwere onye ọ ga-akọsị ego. Ọ bụrụ na mmasị ogologo gabara onwe m. Ebe m na-agabara onwe m. I better go to the Lord, not to believe. As to the truth itself. Good afternoon, sir. From the day and the king. Empty two words. I can't say, oh, this will not pass. Everyone that is secure, the highest one at the world, I hear she is the person, MC young people. That's a good one. We are going to jam again, but it's not going to be it. Rest, you're welcome. I thank you for coming. That was all the way from the China State. Everyone, I never. I go to the 200. Aku dah cerong gol muncul. Kau yang kemudian bersudah dengan aku yang apa muncul ya? Mampu muncul. It is here assorted. It is here in abundance. Ya, bagaimana nararorau. Dan ini potensi, dan ini potong, anda hidup berbangun. Anda betul berbangun. Udah dicoba, kita coba perlu. How to play that kind of play game? The Co-City Guards, we recognize you officially. We thank you for coming. We have been doing this together. You are welcome. You are welcome. Iye kurukan emeso. Iye kurukan eme. Iye kurukan eme. Yes. Last year, never gonna. Battery menu. Que eu queria tu outro, eu le tu boa, que é um. Kevin, they will touch a VIP culture. Let me officially introduce to you the Royal Gold Press Club. Rob Wide. Infinity Mutual Awhum is the Vice Chairman. Royal, you're welcome. In the Qualica Konya Puchalisi, yes, I'm a one. Mematu cases. On here. Inanya Ekagafo, Obo feature the book is here. Obo feature the book is here. You are welcome. If you see Bonine is here, you can see Ikonya Jama, one of here. Mr. Lucas, ATM, one over here. You are welcome. What they do here? Yebwa no here. He never is open here. Sunday we turn up here. Ezinne mmadụ Sunday n'eke. Ezinne mmadụ Chineke gọzie no. Ese ibi n'ugwu ọnọkwa here. Nwanne onye nwụrụ anwụ ga-aga ije taa. Let's
The gracious ladies, and you like Sunshine there. Gracious ladies, no. This is one. Edward Chika Isiu has just stood up from his seat to welcome or rather greet the members of Royal Gold Friends Club, in which no member called Ndrea Lobosioku, Okwa Dr. Sonaroya, Okwa Dr. Beroya, Dr. Beroya, yes. We said, yeah, no, Doctor. I see him now. If Dr. Edward Chika he is here present. Dr. Sir, you're welcome. If you look beside him, you will see a woman who is representing us worldwide as well. Mamando Mereshi. You will go. My in-law, my celebrity in-law. In-law the Babaram. Oh, God, they brought one on Achawat. They brought on Achawat. In fact, I'll give it to Pam. I'll go to my home. Because as a baby, you know, I family wife. I forgot it. Decided to put on this one. You know, someone was telling me that car to jump up. I like it. Only for your money when you see me. Yes. You see it, you know I need help. If I come, I need help. But I don't have to I need help. Honestly. I need help. It's okay. All you do. But you could put all your happiness. You see? Miracles, I need to help. I will die. I want to go share 50 so what do I do? I'm going to go and I give you for some. When you are the 20, you to my brother, my dad will say anyhow. As I don't comfortable with my money, and so what do and I went on. By the grace I can alert, I will alert. MD Abiding Grace Hospital.
Thank you.